wasi adio Ejekwu watubo nanumu amandi aneze Asime oku wasi adio Ejekwu watubo nanumu amandi aneze Igbo ndị ọma na-ege ntị amandi aneze oyere hejuru wa nka nọ n'ime ya amandi aneze ndị ọma na-ege ntị unu afụgo ka o si adị anyị amapụtakwala ọzọ n'ụbọchị nke taa unu echefula na ọkara onye unu ma ọfụma nke ọma dị onye nke ji dị prophetic wee mara onye amụma nke na-ekwu eziokwu unu mana ọkara bụkwa ụlọ ọrụ isi mbido TV ebe a ka anyị nọ kpọmkwem n'ụbọchị nke taa si ka anyị wetara unu ya bụ ọmalịcha ihe nke anyị ji n'aka ma bịa n'ụbọchị nke taa nke ga-eme ka ị nwee obi aṅụrị gị na ezinụlọ gị makwa na ndị agbata obi gị dịka mgboro na mbụ na ọ bụla ụlọ ọrụ isi mbido TV n'ọwa ebe a ka ihe ọma si abịa ebe a ka aṅụrị si abịa ebe a ka ihe ejupụta na ihe emume nke ga-eme ka unu abụrụ ndị na-agbawanye na ya bụ ihe nke akpọrọ amamihe kwamgbe ọwa ebe a ka o si abịa dịka ị na-ege ntị ma dịka ị na-anụ olu m aga m achọ ka ị kaba ọrụ ma tọọ ntị na chere ya bụ isiokwu anyị ji maka ya were bịa n'ụbọchị nke taa mana tupu anyị aga n'iru aga m achọ ka m gọpụrụ gị obere ọmarịcha ọfọ n'ụbọchị nke taa ọfọ n'oge m bụ na ọ ga-adịrị gị na mma gị bụ onye na-ege ntị ma mebụ nwoke mebe nwaanyị asị m ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ emere gị azụ anwụra oke biko amara m atakakpa nwa dibịa amara m ahụ n'oke n'ọkụ asị m na igbo n'aka nri na anyị ga-egbute anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute ọ na-eme n'iru anya nọ n'azụ omebe n'azụ anya nọ n'iru omebe n'iru n'azụ anya nọ n'aka nri maọbụ aka ekpe omebeze n'iru n'azụ maọbụ aka ekpe anyị efe maka na anyị ga dịka ugo maka na ugo characha enweghị ochuchu ugo gbuzuo ọ ga-acha kelilili ogene ka anyị na-ekwu maka ya ya bụ okwu nke anyị ji maka ya wee bịa n'ụlọ ọrụ isi mbido TV n'ụbọchị nke taa bụ ihe nke ga-eme ka gị na ezinụlọ gị nwee obi aṅụrị dịka ị na-ege ntị ka anyị gakwa n'iru ya bụ gbasatara ya bụ ihe na-aga na obodo anyị bụ Naijiria unu afụgo ka o si ada na nkem ọ na-afụgo ndị na-aba mba ndị ka na-aba ma ọnọha wa ga-achị ndị ka na-aba n'ọha wa ga-achị ka o si na wee dị a sị na ụbọchị ahụ a ga-ama mbe na abụ nke bụ gịnị nke bụ oke gị bụ onye ọma na-ege ntị ihe ndị ahụ oyibo kpọrọ ihe ga-eme gị ka ị were bịanye aka n'akwụkwọ maọbụ usoro ndị ga-abịanye aka n'akwụkwọ mgbe oge ya bụ ihe asọmpi nke onye ga-abụ onye isi ala a ga-akpọtụ n'arọ 2023 eji maka na ya bụ ihe nke ahụ e kwuru ma okwu ya bụ PVC ama na iji ya nke ọma ọ bụrụ na iji ha anya onye ọma na-ege ntị mgba gị na ezinụlọ gị maọbụ ndị agbata obi gị ụnụ gbasi ike jebenụ jee weta ya bụ ihe nke ahụ na ọ dị oge mkpa ya bụ ihe nke ya bụ agba nke anyị nọ n'ime ya n'obodo anyị bụ Naijiria ụnụ afọ ka o si ada na nkem ụfọdụ na-abụ oge mgbe ahụ ruo ihe jewere mkpa ha mana ka o si dị n'ụbọchị nke taa biko nwanne m nwoke nwanne m nwaanyị kaba ahụ chọta ya bụ ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC ọ ga-aka enyere gị aka ka ị wee bịanyere onye nke ahụ ibu n'obi onye nke isi na ọ bụ ya ga-achị gị n'arọ 2023 jee weta ya bụ ihe ahụ akpọrọ PVC ọ ga-adịrị gị na mma dịka ị na-eme otu ahụ ka anyị gakwuo n'iru ya bụ isiokwu anyị ji maka ya were bịa dịka mgbara ụnụ na mbụ na ọ bụrụ ụlọ ọrụ isi mbido TV na ebe a ka ihe ọma si eme ebe a ka aṅụrị si abịa ebe a ka udo na ọṅụ si abịakwara gị na ezinụlọ gị maọbụ ndị agbata obi gị anyị ga-aga n'iru ka anyị rụtụ ya bụ okwu anyị ji maka ya ma wee bịa ụbọchị nke taa okwu anyị ji maka ya were bịa bụ gbasatara ya bụ ụmụnne anyị ndị na-eti egwu nke ndị oyibo kpọrọ high life na ala Igbo ebe anyị nakwa ka ya bụ egwu nke akpọrọ high life ka o si wee malite onye mmadụ na-ege ntị aga m achọ ka ịnọsie ike na ọ bụla m jee ugbu a ka m nata obere ikuku m chịkatazi asụ ya bụ okwu ka anyị ji maka ya anyị aga n'iru ndị ọma na-ege ntị nọsie ike ana m abịa nnọọ ndị ọma na-ege ntị anyị echigataghị azụ ọzọkwa dịka m gbara na mbụ tupu anyị aga ya bụ obere ezumike dịka m gbara na ya bụ ụbọchị nke taa na anyị ji ọmarịcha ihe dị mma ihe mara mma ji maka ya ka anyị ji were bịa n'ụbọchị nke taa dịka m gbara na ọ bụ na ụlọ ọrụ isi mbido TV ebe a ka ọmarịcha ihe omume si abịa ebe a ka aṅụrị esi abịa ebe a ka obi aṅụrị maọbụkwa na ihe nke a na-akpọ ihe mmụta si abịara gị na ezinụlọ gị maọbụ ndị agbata obi gị maọbụ ụmụnne gị n'ụbọchị nke taa anyị abịagokwa ka anyị si bịa ọ bụrụ ile ma anyị ga-afụ na mụ onwe m kwadoro ọfụma ọmụọ bụ onye a na-akpọ
Daniel Ejekwu onye nke eji the prophetic were mara onye mma nke na-ekwu eziokwu enwere ike ịkpọ m private jet ndị eluigwe amazakwa gị aza ya bụ afọ karịrị akarị onye mma na-ege ntị ọ kara bụ ụlọọrụ isi mbido TV ka ya bụ ihe mmasị abịa n'ụbọchị nke taa ana m like ka onye gị bụ onye na-ege ntị ọ bụrụ na ị ga na ya bụ akara eji wee mara ụlọ ọrụ a ị chọrọ ịtụbatara anyị ozi ị nwere ike ịchọ anyị na @isi mbido TV maọbụ na Facebook maọbụ na YouTube maọbụ na Instagram maọbụ na Twitter ebe ọbụla ọ bụ chọwa anyị na @isi mbido TV ọ bụ na iru ebe ahụ nwanne m emetụrụ m aka na ya bụ share button iwe tụsara m meseji ya maka na a sịrị ihe obi na-emere ọba ka ọba na-emere obi maka na ọ enye ndị ebe a ya bụ ọrụ mgbasa ozi eme gịnị na-aga nke ọma dịka m gwara unu na mbụ n'ụbọchị nke taa ya bụ ọmarịcha ihe nke anyị ji maka ya were bịa ịma tupu m aga ya bụ ezumike na-agbara gị na ụbọchị nke taa na anyị ga-eleba anya na ya bụ ihe gbasatara egwu nke a na-eti n'obodo anyị bụ ala Igbo ka ya bụ nke ndị oyibo kpọrọ high life egwu high life ka o si wee gịnị ka o si wee malite ka o si wee bịa n'obodo anyị bụ ala Igbo maọbụ obodo anyị bụ na Naịjirịa eburuzie ya wee bubatazie ya na ala Igbo anyị anyị ga-arụtụ aka ebe ahụ mana ka o si aga ma gwasikọrọ unu ka o si aga ọ bụ ya bụ okwu nke anyị ji n'aka were bịa n'ụbọchị keta gị bụ onye nwa na-ege ntị ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe nke anyị ji maka ya atị nke nọsie ike ma tụọ ntị n'ala wee nụrụ ihe nke m ji maka ya were bịa maka na a sị na nkịta anya na-akpa nshi agbụ n'ime ọhịa ezukọ ka a na-eri anụ udele ụmụnne m ịnụ mana atọtuo ya bụ gịnị ngịga ụbọchị keta ya bụ ihe m kwuru na mbụ ya bụ ka esi eti egwu n'ala Igbo anyị nke a kpọrọ high life music ụnụ ma ile anya enwere ọtụtụ egwu na obodo anyị bụ Naịjirịa enwere ndị ka na-akpọ hip hop enwere ndị ka na-akpọ gospel enwerekwara ndị ka na-akpọ high life ọ dịkwa orishirishi ọ bụrụ na ịbakwa n'ime hip hop ịtụwasịa ya enwekwara ndịkwa ọzọ aha ndị ọzọ ga-akpọkwa enwekwara ndị ka na-akpọ afro hip hop maọbụ hip hop high life ịtụgha n'aka ndị nke ọzọ enwekwara gospel music nwekwe worship na ndị ọzọ mana ibugharịkwa ya n'aka nke ọzọ enwezie high life mana ya bụ high life a ka anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa bụ isi afọ wee mee gịnị wee kwaba okpu ka ya bụ high life si wee malite wee bata na obodo anyị bụ Naịjirịa wee batakwa na obodo anyị bụ ala Igbo unu lee anya unu ga-afụ ọtụtụ ndị na-eti ya bụ egwu ahụ kpọrọ high life music ka o si dịrị na obodo anyị bụ ala Igbo unu ga-afụkwa ndị mmadụ dịka Ọsadebe ha maọbụ Oliver the Coke maọbụ nke akpọrọ ha the Oriental Brothers yes Bright Chimezie nọkwa n'aka nke ọzọ ahụ Morocco nọkwa n'aka nke ọzọ ahụ mana enwekwara ya bụ isi afụrụ wee kwaba okpu ya bụ ihe nke anyị bụ maka ya were bịa nke ya bụ egwu a si wee bata na mbụ ya bụ egwu nke akpọrọ high life music o si na mba ndị ọzọ were rute anyị aka mba ndị dị iche iche ya bụ high life anyị na-ekwu okwu ya o mere ka nghọta na ya bụ high life bidoro na mba Congo o si n'aka ndị Congo malite ma bịazie n'aka ndị dịka Zaire o si n'aka ndị Zaire ọ gbadatakwa n'aka ndị nke bụ ụmụ mpaghara obodo ndị ọzọ bụ ụmụnne anyị a na-akpọ ndị Ghana ọ bịa batazie n'obodo anyị bụ Naịjirịa ya bụ egwu nke a na-akpọ high life anụrụ mana ọ na-abụ akụwa ya onye ọbụla ala enwe obi aṅụrị ma ndị si ha na-akụ egwu ụka ịkpọpe egwu high life ga-ahụ ha ji waya la eme ọkpa ha like this na-eme ya mana ha achọghị ịgbasi ike ka ha lesịkwa na ha na-agba egwu ndị ụwa egwu ndị ụwa mana ya bụ egwu ahụ tọgburu onwe ya ọ tọrọ ọfụma ya bụ ndị kụkwara egwu a n'oge nke ha gbalịrị ọfụma dịka egwu ahụ batara na obodo anyị bụ na Naịjirịa o nwekwara ka nghọta na ya bụ nwanne anyị nwoke abụ Responsin bụ onye nke izizi maọbụ onye sokwa were malite ya bụ egwu ha kpọrọ high life o nwere ike na-anụ egwu dịka ọkụwa si adị egwu ụwa tugbuola n'ụmụ ama ndị a na-eze ọ bụ
nwokorobịa dịka m gwere na mbụ ọ bụ nwokorobịa bụ onye kụpụtara ya bụ egwu ahụ n'oge nke ya bụ ihe ndị a na-ekwu ọ bụrụkwa ihe taa ọ bụ ihe ndị 80s o nwere ike gị bụ onye na-ege ntị maọbụ ụfọdụ ndị amụbele ha nwekwara ka ụfọdụ ndị amụọ na ha ya bụ ndị a were megene were tipụ ya bụ egwu a nwokorobịa ọ ya bụ onye tiri egwu a ama ndị a na-eze egwu ụwa tụgbora n'eziokwu eziokwu egwu ụwa ọ na-atụzi mmadụ maka na onye gịnị ya bụ so eche na gịnị ya bụ kwe ma na gịnị ya bụ eme gịnị ya bụ ahịhịa ya ma nwokorobịa ya bụ tiri ya ti ọkụwa si adị emesizie ya bụ nwokorobịa nke akpọrọ Chief Osita Osadebe Osita maọbụ Chief Stephen Osita Osadebe bụ onye nke bidokwara ya bụ egwu nke high life na ala Igbo anyị ya nakwa ndị ọzọ ya bụ Chief Stephen Osita Osadebe bụ ụnụ amara n'egwu ya ọfụma ndị ka ọ kụrụ na ya bụ oge 80s ahụ egwu ndị dịkakwa ọsọ ndị owendị like ọsọ ndị owendị ọsọ ndị owendị yo ọsọ ndị owendị ọsọ ndị owendị ye ife sọrọ mụ na ọsọlọchi mụnụ ọya magụrụ egwu dị otu a enwekwere nke ọ gụkwara nke bụ asị na agbara aka na-azụ ala onye ejiji a na-akọnye ọkọkwara nke na-akpọkwa ebezina ebe nwanne m ejejenu onye mejenejenu asị biluzienu so na akwụ na bini ịlasị akwụ na akwa na ibebezienu ị ga-akọ na onye gị n'ụwa gị si ụna amadị n'olu m ọ nwere ka m si kwado ọ bụ ya nwokorobịa ya bụ Chief Osita maọbụ Chief Stephen Osita Osadebe bụ onye kụrụ ya bụ ọmalịcha egwu ndị a ọkwa ya ma kụrụ maka ndị ya na ndị ahụ maka ndị ya na ndị ahụ maka ndị ya na ndị ahụ maka ndị ya egwu nwokorobịa bụ Chief Stephen Osita Osadebe kụrụ o buru ibu ọ karịrị akarị bụ onye nke mechakwara wee megene were nwụọ wee dobezikwara ndị ọzọ ka ha megene ka ha were na-agakwa n'iru ya bụ ihe gbasara high life music n'ala Igbo anyị bụ ihe nke mara mma nke na-abụ emebe mmemme akpọ ha bịa wee melite ọnọdụ mee ka ndị mmadụ megene wee nwee obi aṅụrị ọ na-eme ka anyị ghọta na mgbe ọbụla ha bido tibe ya bụ egwu onye ọbụla enwebe obi aṅụrị maka a sị na mmekọta ahụ bụ ụtọ mgbe ọbụla ha bido tibe ya bụ egwu onye ọbụla enwebe aṅụrị na mmemme ọ bụ ihe a bụ ihe nke anyị si na ga-emetụ aka maka na ndị a etiri egwu ndị a ha agbalị ka ha mere ọfụma na ya bụ ime ka ala Igbo anyị wee na-enwe obi aṅụrị mgbe ọbụla etinyekwara egwu ha akụbi ya egwu onye ọbụla na-agba ebe onye ọbụla nọ ọ na-ekwele isi na-eme otu a na-eme ụṅara otu a ka o si adị ya bụ egwu nke akpọrọ high life n'ala Igbo anyị ka o si aga ya bụ na ndị tikwere ya bụ egwu ahụ ha agbalị ka ọfụma n'otu aka ahụkwa tupu anyị aga n'iru wee rụtụsịkwa ndị ọzọ sokwa wee kụọ ya bụ egwu high life n'ala Igbo anyị ndị ka ama ọfụma aga m asị gị bụ onye nwa na-ege ntị biko nwanne m nọsi ike ka m jekwa obere ezumike ọ bụ na m chigatakwa azụ ọzọkwa ya bụ okwu anyị ji n'aka aga m atọghesi ya wee kpọtụsịkwa ndị sokwa wee tikwe ya bụ egwu high life n'ala Igbo anyị ma kelesikwazie ha ma gọkwara ha ọfọ ndụ n'agbanyeghịkwa na ha abụrụgo ndị nwụrụ anwụ ama gọrọ ezinụlọ ha ọfọ ndụ ka ha were jisi ike maọbụ nakwa wee na Chukwu na-agba ha ume onye ọma na-ege ntị ugbu a aga m aga obere ezumike nchigata azụ ya bụ okwu aga m eti ya ọnụ maka na ọsọ ndị owendị onye ọma na-ege ntị ala m abịa ndewonu nnọọ ndị ọma na-ege ntị ụmụnne m ndị ọma na-ege ntị asị m unu birikwa ugbu anyị echigatago azụ ama na ya bụ ihe omume nke anyị ji n'aka ọ na-agala anya n'anya gị bụ onye na-ege ntị maọbụ onye lere anya ị na-enweta onwe gị site na ya bụ ọmarịcha ihe omume nke anyị ji n'aka agwara m gị na mbụ tupu anyị aga obere ezumike na ọ bụ na anyị chigata azụ ya bụ okwu nke anyị ji n'aka anyị ga-arụtụsịkwu ya aka ọzọ ọ bụ na ọ bụ ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ọmarịcha ihe omume nke anyị ji n'aka gị bụ onye ọma na-ege ntị achọrọ nke were ya bụ eriri maọbụ ihe nke oyibo kpọrọ belt
were jidesi ukwu gị ike mana ọ dị ya na tọọ ntị wee gere ya bụ ihe nke anyị ji n'aka were bịa. Na mbụ agwara gị na ọ bụ n'ụlọ ọrụ isi mbido TV n'ọwa ebe a ka ya bụ ọmarịcha ihe emume a si abịara gị onye na-ege ntị. Ejikwa aka na mụ onye na-ekwu okwu ịma ma ọfụma. Ọmụọ bụ Daniel Ejekwu, onye nke ejide prophetic were mara, onye ama nke na-ekwu eziokwu maka na eziokwu na-agba ihu n'elu. Eziokwu na-eti eti ka ọnwa. Enwere ike ịkpọ mụ private jet ndị eluigwe aha ka nkụ ma etuo m palliative nke ọ bụla m tiri ọ dabara maka ile anya na-arị ya afụ na m kwadoro akwado ọfụma na nke ikpeazụ a anyị kpechisisi ike. Agwara gị na ọ bụ n'ụlọ ọrụ isi mbido TV bebe ihe ọma si abịa, ebe a ka aṅụrị si abịa, ebe a ka ihe ụtọ si wee na-abịa makwa oke ihe mmụta pụrụ iche. Ebe a ka o si mee gịnị abịara gị n'ezinụlọ gị maọbụ agbata obi gị maọbụ ndị fụrụ n'anya. Ọ bụ na nwere ọmarịcha ọkwa dị mkpa ịchọ ka mapụrụ gị maọbụ ozi ekene ịchọrọ ka esipụrụ ndị ọyị gị maọbụ ndị fụrụ n'anya. Ị nwekwara ike ịtụbatara anyị ya, ịchọ anyị na @isi mbido TV maọbụ na Facebook maọbụ na YouTube maọbụ na Instagram, ebe ọbụla ọ bụ tụbatara anyị ya ebe ahụ. Ya bụ ihe anyị chọrọ anyị ga-emere ya dịka o si masị gị ọ dịka isi wee chọọ. Mụọ bụ onye na-ekwu okwu bụ the prophetic, onye mma nke na-ekwu eziokwu. Ịchọgide m na Instagram, ị ga-enwetakwa m na ya bụ prophetic Daniel. Ị ga-enweta m, tụbatara m ya bụ ozi, aga m emekwa ya ka isi wee chọọ. Onye ọma na-ege ntị, na mbụ anyị rụtụkwara aka ihe gbasara ya bụ ihe nke na-aga n'obodo anyị bụ Naijiria. Ọ na-afụ onye ka o si ada n'anya ya. APC si n'ọha wagachi, PDP si n'ọha wagachi, Labour Party si n'ọha wagachi. Ọ dị mma mana a sị na mgbe ahụ oru amara mbela bụ nke megịnị nke bụ oke. Anyị wee na-ekwu na gị bụ onye na-ege ntị, ị ga-akaba arụ gbasie mbọ ike chọta ihe nke ndị oyibo kpọrọ PVC. Ọ ga-enyere ya aka gị na ezinụlọ gị ka unu nwere ike bụrụ ndị ga-esonye ma ọ banye aka n'akwụkwọ oge ya bụ asọmpi nke onye ga-abụ gịnị onye isi ala n'afọ 2023. Ọ bụ mgbe ahụ ka ọ ya akpọtụ mgbe ahụ ka ga-amasị mbela bụ nke bụ oke. Mana ka o si na wee dị, ihe kachasị dị mkpa bụ jee chọba ya bụ PVC. Ọ bụrụ na ịgba ntị na igirigi maọbụ ịgba ntị na anwụ, ị ga-anụ ka o si ada. Ọtụtụ ndị ụlọ ụka na-aba mba na tupu n'oge ga-eru mgbe ọ ga-eru tupu onye na-abịa ụlọ ụka ha abata n'ime ụlọ ụka na a ga-eleli ya ma o ji ya bụ ihe nke ha kpọrọ PVC. Ọ bụrụ na o ji ihe anya a ga-achụghachi onye dị otu ahụ gịnị asụ. Ya bụ asọmpi ịbịa ya aka n'akwụkwọ nke arọ 2023 ọ ga-akpọtụ akpọtụ. Ọ dị mma ka gị ịbụrụ onye ga-esoro were eme gịnị sonye na ndị ga-abịanye aka n'akwụkwọ. Achọkwamoru mgbe ahụ na ga-eje were mkpa gị maọbụ na ọ na-akọ akụkọ maọbụ na ofisi na-atụrụba wọtụ maọbụ na-egwu lido. Biko mba, ọ dọrọ mma nke ọma nwanne m nwoke, nwanne m nwaanyị, chọsie ya ike. Ọ dị mkpa ka ị wee bụrụ onye ga-esonye ndị ga-abịanye aka n'akwụkwọ. Anyị gakwara n'iru wee mee gịnị wee rụtụ aka ya bụ isiokwu anyị ji wee bịa. Gịnị bụ isiokwu anyị ji wee bịa bụ na ya ka esi eti egwu n'ala Igbo anyị, egwu nke a kpọrọ high life. Ka o si wee bata n'obodo anyị bụ Naijiria, kedụkwanị ka o si wee malite n'obodo anyị bụ ala Igbo, kedụ bụ ndị tisiri ya bụ egwu a. O mere ka anyị ghọta na bụ ya bụ ndị tiri egwu a kpọrọ high life music na ọtụtụ n'ime ha megịnị anwụsigo. Ebe ụfọdụ ndị nọkwa were na-emekwara gịnị etikwe ya bụ ọmarịcha egwu na-aga n'iru. Emere kwuru mata na ya bụ nwa okorobịa nke a kpọrọ Resnosin ọkwa onye bụ ngị si na ọ bụ onye izizi ịkụlitere ya bụ egwu nke a kpọrọ high life maọbụ ofu n'ime ndị sokwe wee kụọ egwu high life nke kụrụ ọkụwa si adịo. Eji m aka na ịma ya bụ egwu ahụ ọfụma. N'otu aka ahụ wee gụpụtakwa ofu onye ọzọ sokwa wee tikwa egwu ya bụ egwu high life n'ụzọ pụrụ iche bụkwa Chief Stephen Osita gịnị Ọsadebe, onye nke isi Anambra steeti na Atani na Ọgbaru local gọọmenti. Ebe ahụ ka o si wee pulie nwokorobịa maọbụ nwa amadi a nnọfu na ọ nawasịkwa ndụ. Ka o si na wee dị, ana m agọrị ọfọma ka mkpụrụ obi ya ka o zuo ike na ndokwa. Ya bụ nwokorobịa kpọrọ Chief Stephen
Ositosedebe bụ onye nke gụkwara egwu nkoloma ọfụma. Ọsọ ndị Owendị, ọsọ ndị Owendị o, ọsọ ndị Owendị. Unu ma egwu ahụ ọfụma. Ọkụ ya bụ onye gụkwara ebezina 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 pa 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 ebezina ebezina pa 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 pa. Unu ma ya ọfụma. Ọtụtụ egwu bụ egwu ndị ọ gụrụ tupu ojebe ije ụwa, tupu ọ rapụ ụwa jebe komiti ya bụ ndị nna nna ha. N'otu aka ahụ kwa na anyị na-agakwa n'iru wee rụtụkwa ndị ọzọkwa ikwere egwu nke akpọrọ high life ọfụma ọfụma n'ala Igbo anyị. Na mpaghara nke ahụ anyị agbadakwa na obodo ala Igbo anyị bụ Imo steeti. Enwekwara dị ya bụ the Oriental Brothers. Oriental Brothers bụ ndị gbarịrị ọfụma, ndị nke si n'Imo steeti wee tilite ya bụ egwu nke high life a. Ha kụrụ ya ọfụma n'oge nke ha na ebe 80s. Nwere ike mgbe ahụ ọtụtụ ndị na-ege ntị amụbele unu nwere ọtụtụ ndị na-egekwe ntị amụọla gị, mana anyị nwa bụ ndị amụrụ anyị na 80s. Mgbe ahụ ka amụrụ anyị nwa. Ya bụ Oriental Brothers ha mere ọfụma. Ọhụwa bụ ndị gụrụ ihe na-ejeji mmadụ esi n'elu ụwa o, ọhụ nwanne ya o, ihe na-ejeji mmadụ esi n'elu ụwa ya o, ọwụnụ nwanne ya o. Ọhawa ndị gụrụ egwu ahụ. Onule anya unu ga-afụ na ha nọ n'igwe wee kụọ ya. Enwere nke akpọrọ warrior. Ịma mmadụ na-eji warrior were mara ya, mana ezigbo ahụ ya bụ Chief Obinna Ezenwiro Obinna. Ọwa afọ ya nke a na-akpọ warrior. Enwekwara Chief Emeka Ọkpara, nwekwa Dansach, nwee Kabaka. Ha hiri nne were nwekwa Ichita. Ha hiri nne wee tie ya bụ egwu ahụ n'oge nke ha n'oge 80s wee tiripụ ya tupu kwa ụfọdụ n'ime ha ụfọdụ anwụkwa, ụfọdụ ka dị ndụ. Ọhụwakwa ndị tikwara nwaanyị kacha ụtọ n'ụwa ka obi nwanne m, ihe kacha ụtọ n'ụwa ka obi nwanne m. Ọhanwa tiri ya obi nwanne. Ọtụtụ egwu bụ egwu ndị ha tigasịrị n'oge nke ha. Emesịkwa Ichita arapụ ụwa jebe na ndokwa, mkpụrụ obi ejebe na ndokwa. A na-asịkwa ka mkpụrụ obi Ichita ka ọ gaa na ndokwa. Otu aka ahụ Ultimate Doctor Sir Warrior emechakwa rapụkwa ụwa were jebekwa na ndokwa. Ana m asịkwa ka ebe ọbụla ọ nọkwa ka mkpụrụ obi eme gịnị wee zuo ike na ndokwa. Anyị eburukwa ya bụ egwu ihe anyị na-eji maka ya bughachikwa na ala anyị bụ Anambra steeti. Enwere Chief Oliver the Cook. Ọ ya bụkwa onye ọsọ sokwa were tikwa egwu a nke akpọrọ high life na ala Igbo anyị, titekwa ya ọfụma, titu ya ọnụ ya. Chief Oliver the Cook ọnụmụ ya nke ọma. Ọ ya bụ onye tiri ibili o ibili ka mbili, ibili o ibili mmebili, onye zọrọ ụwa zụwa ga-abachi anyị ewu, ibili o ibili mebili. Chief Oliver the Cook ọ kụrụ egwu a kote ya ọfụma ka o si wee do. Ọkụ ya wee gụrụ mama nlele opportunity, sister mene opportunity, oh make life well, opportunity opportunity come but once. Ọkụ ya gwara when I wake up the morning I go pray to my God, when I come back in the evening I go pray to my God, only believe in trying, nothing come for nothing, always do my best and leave the rest to God. Oh, funny identity. Our Chief Oliver the Cook ọ bụ onye gụrụ ọmarịcha egwu ndị dị otu a. Enwekwara ndị ọzọkwa. Nwanne anyị nwoke kwa ịbụkwa Bright Chimezie na Abia steeti, onye nke Abia steeti. Bright Chimezie ọ ka dịkwa ndụ. Bright Chimezie ọ bụ onye sokwa wee tikpe ya bụ egwu nke high life na Igbo ntiti ọfụma. Unu mi ọfụma nke gụrụ oji memonu bịanụ echighị erutenu na nke m, ọ bụrụgodị n'ụmụ ahịa, ọ bụrụgodị na Owerri, ọ bụrụgodị na Lagos. Echi ahụ ihe nji emere gị ọjọọ akọni na mụ. Ọkụ ya gụrụ because of English my teacher pịa mụtali. Onye nke ji ya bụ asụsụ Igbo wee mee egwu abechi dị jikemvihi jikelemenne nne ka ọkpụkpụkwe nri shishiti vinwiyezechi
ve gbanwede because of English ọ wụ na nwoke Bright Chimezie onye nke Abia steeti ọ bụ ya tiri egwu Zigima of Africa ọ ka dịkwa ndụ ndị ọma na-ege ntị aga m aga obere ezumike ọ bụ na njecha obere ezumike a wee chigata azụ aga m agbatịkwu aka wee gosikwara na ndị ọzọ soro wee tie ọmarịcha egwu nke akpọrọ high life n'ala Igbo anyị nke na-eme anyị ji enwe obi aṅụrị aga m alaghachite azụ onye ọma na-ege ntị ejekwana ebe ọbụla nọsọ ike ana m abịa ndewonu nne ụmụnne m ugbu a anyị echigataghị azụ kpọmkwem na ya bụ ụlọ ọrụ Isimbido TV ọ dịka m si kwuo na mbụ ọ bụrụ na ugbu a ka na-eso ikpere anyị na ya bụ ihe okwu nke anyị ji n'aka biko asọ m ka ịtụọ ntị n'ala ka ị wee nụrụ ya bụ ihe nke anyị na-ekwu tupu anyị aga obere ezumike anyị gwara gị na ọ bụ n'ụlọ ọrụ Isimbido TV n'ọwa ebe a ka ya bụ emume a si gịnị na-abịara gị nwa onye na-ekwu okwu bụ onye nke akpọrọ Daniel Ejekwu onye nke akpọrọ the prophetic onye mma nke na-ekwu eziokwu a sị na nkịta anya na-akpa nsị agwụ n'ọhịa ọ na-afụ na kemgbe ka nya akpa m were pụta ya bụ ihe na-esi m n'ọnụ na-apụ maka na ọ na-ọbịa m n'uche ekwuo m ya n'ọnụ otu a ka o si wee dịrị agwara m ụlọ na mbụ ya bụ ihe nke na-akpọtụ n'obodo anyị bụ Naijiria nke bụ asọmpi onye ga-abụ onye isi ala nke obodo anyị bụ Naijiria nwekwa gị na gị ga-aka barụ chọba ya bụ ihe nke ndị oyibo kpọrọ gịnị PVC ọ bụ ya ga-enyere gị aka ka ị wee bụrụ ndị ga-ebanye aka na akwụkwọ mgbe oge ahụ ọ ga-akpọtụ na arọ 2023 asọmpi mgbe ahụ ka anyị ga-amazi mbelabụ nke bụ oke obodo ụmụaka ya bụ ihe ga-eme gịnị asọpụ anyị gara n'iru wee gwa gị na isiokwu anyị ji maka ya were bịa ụbọchị keta bụ high life music ka esi eti high life music n'ala Igbo anyị maọbụ ka high life si wee malite ebe ka o si malite ka o si wee bata n'obodo anyị bụ Naijiria jirikwa ka o si wee bata n'obodo anyị bụ gịnị ala Igbo ejere m na iru wee sị gị na ya bụ egwu a na-akpọ high life o si na mba ndị ọzọ mba dịka mba a na-akpọ Congo osikwe n'aka ndị Congo banye n'aka ndị Zaire osi Zaire batara Ghana batara Naijiria ụmụnne anyị bụ ndị ala Igbo aghọrọ ya were kwụọ ya kwụpụkwa ya n'ụdị pụrụ iche akpọtụrụ mmadụ dịka Miss Reslosin akpọkwa mmadụ dịka Ọsadebe mmadụ dịka Oriental Brothers Oliver the Coco ya rụtatụrụ m ha aka ka ha si tie ya bụ egwu enwekwara nwanne anyị ọzọ na-akụkwa ya bụ egwu kụta ya ọfụma bụ Chief Morocco the late Chief Morocco ana m asị ka mkpụrụ obi ya zuo ike na ndụkwa ụnụ mụ ya ọfụma ọ bụ ya bụ onye gụrụ ife onye ga-abụ ka ọ ga-abụ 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 ọkụ ya wagụrụ ya kụrụ egwu ka akpọrọ Asịrị 98 a sị na Morocco anwụrụgonu meka Morocco n'ife mere gị n'elu ụwa Asịrị 98 ụnụ m ya ọfụma ya bụ nwa okorobịa ọ gbalịrị n'oge nke ya wee titi ya bụ egwu ọfụma ndị ọma na-ege ntị ya bụ okwu ahụ bụ okwu dị mkpa anyị ji maka ya eme gịnị were bịa n'ụbọchị nke taa o nwekwara ndị ọzọkwa enwekwara nwanne anyị nwaanyị na-etikwara egwu n'oge nke ahụ kwa bụkwa Teresa Ọnụọra Teresa Ọnụọra ga-ịnọ m ya ọfụma ịkụkwara ijele eluwego na mụ na onye ga-agba egwu ọ bụghị mụ na onye ga-agba egwu meta tigharịkwa ya na ndị Fino ha na Flavor ha mana ya onye tiri egwu ahụ ijele eluwego na mụ na onye ga-agba egwu ọ bụ ndị chichekwara egwu a n'oge nke ha titere ọfụma anyị wee na-asị nke ọbụla onye ọbụla na-eme nke ka ha si mee ka ọ gaziri onye ọbụla na ọ ga-adịrị ha na mma anyị wee na-agọrọ ndị dị ndụ ka na-etikwa ya bụ egwu high life a na ọ ga-agaziri ha n'ihe ha na-eme na Chukwu okike abịa ma ga-etinyere ha aka anyị wee na-agwa ezinụlọ ndị nke nwụrụ anwụ ndị dịka mmadụ Chief Stephen Osita Ọsadebe Oliver the Coco and Sir Warrior n'onwe ya ndị anwụsịgo anyị wee na-asị ka mkpụrụ obi ha mee gịnị ka ha zuo ike na ndokwa ka Chukwu okike abịa ma mee gịnị ka si ezinụlọ ha obi ma mekwa ka ya bụ egwu ahụ na-agakwa n'iru ma wụsakwa ha mara n'elu ụmụ ha ndị ha rapụrụ ka ha nwee ike ime gịnị isonyekwa na-emekwa ya fụ na ya bụ egwu a
ka nakwa na-eme gịnị na-aga onye ma na-ege ntị asị na ebe ọkụ nyere eme gịnị achịsa ọwa ugbu a achọrọ m ịchịsa ọwa maka na asị na anyụ chansị ma aka ha ya ọnụ ọ wetara ka ọwụ ugbu a achọrọ m ka m kaa ya ọnụ ọ na-amasị m ịnọ ka m na gị na-abụ nọrọ na kpamgbe mana ugbu a aga m arapụ gị mana kama nọsi ike na ya bụ ụlọ ọrụ isi mbido TV ebe a ka ihe ọma si abịa ọ bụrụ na enwere ozi dị mkpa iji maọbụ ọkwa ahịa maọbụ ozi ekene chọọ anyị na @isibido TV maọbụ na Facebook maọbụ na YouTube maọbụ na Instagram chọba anyị ebe ọbụla ị ga-enweta anyị tụbatara anyị ozi ebe ahụ na anyị ga-eme ya ka o si masị gị ịgbakọ ebe ahụ emetụ ihe nka ndị oyibo kpọrọ aka share maọbụ like gbasa ya bụ ozi tụsara m meseji ka ọ na-aga n'iru mụọ m bụ Daniel Ejekwu onye nke n'oji prophetic were mara chọkene m na Instagram maọbụ na Facebook Prophetic Daniel ebe ahụ ka ị ga-enweta m tụbatara m ozi ahụ aga m ahazi gị ka isi wee chọọ ndị ọma na-ege ntị asị m dịka asị bụrụ onye mma na ọ ga-adịrị gị mma na eke dịrị gị mma n'orio dịrị gị mma n'afọ dịrị gị mma na nkwọ ndewonu ndị ọma na-ege ntị